N'ezie ọ ka bụkwa na ya bụ ihe nke anyị na-ekwu okwu ya ka anyị nọ n'ime ya. Kedu ihe anyị na-ekwu maka ya? Anyị na-ekwu maka ịgagharị n'ogbe wee jụọ ọha na eze ebumnobi ha na otu ha si wee na-akwadebe maka emume ekeresimesi. Ya bụ njem ka anyị ka nọ n'ime ya. Ụmụnne m, ngwasịkwa soro na anyị na-ele ihe nkiri. Uhuruchi ọma nna anyị ukwu. Daalụ. Olee aha a na-etu gị? Afa m kalikwara akali o. Afa m mekwara nkali. Nke mbụ na afa m bụ Maazị Ebel Chukwuka. Onye nke eji onye egwu entertainment wee malụ. Ma n'ife nkiri onyonyo nke a na-akpọ comedy n'ọnụ oyibo eji papa nga o wee malụ m. Thank you. Biko na-atụfughị oge, kedu ka isi fụ aha na-abịa na njedebe? O nwere ihe ị nwere ike iwepụ n'aha maọbụ ihe ị ga-arụ ịbụ mmasị gị ka etinyekwuo n'aha na-abịa na njedebe? Ife m ga-ekwu bụ na aha na-abịa na njedebe, to me, aha ọbụla na-enwe challenge nke ya n'ọnụ oyibo. Adịrọ m sọ na o nwere ife a ga-ewepụ ewepụ, kama anyị ga-ayọ Chineke ka o dobe anyị ndụ ka anyị niile wee bụrụ ndị ga-afụ arụ a na ngwụcha wee banye afọ ọzọ, and ka ife ọma mezuola adị ka onye na-achụtabeghị nchụta. Ọ ife m ga-ekwu. Ya bụ n'uche gị, asị gị kwuo, dị gị ka ị ga-agbada ịgba ya bụ ekeresimesi, ka ị gaa n'ebe a wee gbaka ibe onye obodo a? Ezi na m nwa kwuo mmasị na this year anago m unu ọtụtụ this year maka na n'afọ ọnụnwa ka my mother rapụ, so akwa m my mother n'afọ a gbadakwa ọtụtụ oge this year, so ana m ene anya na m nwe gbada ga-arụ ebe Jenụwarị ya. Mana ife siri ike ndị mmadụ ime travel iji kwuo eziokwu, mana amaka osinede ụzọ ọka ga-echi iri ọzọ, ndị Igbo be anyị ga na-alacha aka otu a ka o si dị. Ya bụ na okwu gị bụ otu ọ sọkwara ya bụ ụzọ Owerri si ichie na a ga-agbarịrị ya mgba. Ị nwere idea ife na-esi ike abụrụ maka ụmụ Igbo. Chere na biya palọ ị ga-aghọta ife na-ekwu. Mmadụ one na Yoruba ka ịfụ na biya palọ ka na-aṅụ biya, mana ị ga na-afụ ndị Igbo be anyị a na-aṅụ biya na-alacha aka. So ọgwụkwọ ma ga anụ ụlọ ndị Igbo gbasiri ike ga-anụ ụlọ, nwere ife na-eme. Gwa kenee na ụmụnne anyị ndị na-enye n'Igbo. Ụmụnne anyị ndị Igbo ndị be anyị asị na ọ ga-abalị ụnụ ndụ mmiri, ndụ azụ, ndụ nwoke, ndụ nwaanyị. Eke ga-eketara anyị ife ọma, nkwọ ga-akwọtara anyị ife ọma. Asị na anyị jebe ejebe anyị ga-ejelu, anyị nabakwa anaba anyị ga-analụ. Daalụnụ. Daalụ. Anyị echighọtago na ya bụ njem ịgagharị n'ogbe nke ụbọchị taa. Echi niile bụ ụbọchị ọzọ. Cheta na ọ bụ na Igbo Dream Television anyị dị tii n'aha ịchafụ ka anyị si ewetara gị nke na-eme n'ogbe. Ọ bụ Nwaada Chinyere Esel bụ onye gị na ya na-eme ya bụ njem. Ụbọchị nta ka anyị chụọ ọnụ n'Owerri nchi.